Igbo kwenu, Igbo kwezuenu, Igbo bụ Igbo, geenụ ntị o. Anyị na-echetala ụmụ Igbo niile na ọ bụ Babajide Sanwo-Olu nke APC ka anyị ga-atụla akwụkwọ maka ọkwa gọvanọ na mbọsị Satọde na-abịanụ. Chetanụ na oke adịghị onye mụ anya. Gọvanọ Sanwo-Olu fụrụ Igbo n'anya, na-alụ ezigbo ọlụ. Ọ na-akwado ndị Igbo na Lagos. O kwela anyị nkwa na banki bụọ na ọ ga-etinye ndị Igbo n'ọlụ ka anyị solu wee dozie Lagos. Tụnyelu Babajide Sanwo-Olu maka ọkwa gọvanọ. Tụnyelu ndị niile na-azọ ọchịchị maka ọkwa House of Assembly na Lagos. APC progress, APC progress, maka ọganiru ndị Igbo na Lagos.